ụmụnne m ekene m unu vidio a ị na-afụ ebe a bụ vidio ebe barista Ọkpara na-agba mbọ ka ọkwa ndị be anyị dịka ndị ga-esonye na the protest ka ọ kọwalụfa ihe a kwesịrị ịma gbasanya bụ protest ka a ghara inwe aghụghọ ma ọ bụ na anọkọtara asị na ọbọkwụọzi ihe ekwu ka a na-eme. O make a lot of sense na this video. Ana m ekene barista Ọkpara na-ekene barista Aloy ha jisi ike na ọdụrọkwana fecha kiri ihe onyonyo a ka ịfụ the directives o nyelu maka na ị na-anya n'ihe gbasara Maazi Nnamdi Kanu a na-ịgwaghị eziokwu. A lot of our people now rise up na-agba mbọ ka emeke sure na elele isili ya lapụzi ya maka ndị na-asị nọ ya na-ebe afọ nwụrụ. Anyị mana otu a ka ọ ga-adị abịa n'ihe niile. Anyị na-enwe ndị kwe nwee ndị ekwe na anyị nwaso na ndị kwenu ikiri ihe onyonyo a ifu important message o nyere ebe afọ fụkwazịa the progress and the movement. Ekenekwa m unu. Please, I just want to give you the way they operate. How they operate is that they are going to sponsor some persons here, and the persons will start discouraging you people, telling you the reason why you should not come. Now, we have informed them. They said that we should bring a letter informing them where we are going to start, telling them the date, telling them the place we are going to cover. So we have submitted the letter. They are aware to give us security. Now, you also know that what they normally do is, when they see that you are working towards positive way of getting Nnamdi Kanu, they will sponsor some persons, I don't say, in the social media and physically to discourage you. Please don't allow anybody to discourage you. Now, so now, I get me proud. I got one abroad sabotua. So when you get this chicken bossa aputa, then all one leg on Lagos, you have to mobilize what they are. All one leg on the child, you don't mobilize what they are. Yes. When somebody says, Canada, anywhere they are. Why we are saying this thing is this. And senior from the show told you something. That place they call it Kainji. If you hear that there is one of their brothers they arrested either in any part of the state in the east, the person is not dead. They take them Kainji in Wawa in Niger State. That place is another world altogether. The worst of it is that when we go to court, file action in court, get judgment, they will not obey. They will not obey because my dear brother, the time to fight it is now. Yes.